This is Onye Eze Jesus. Escape na 2025 ka mere escape na kidnapping kidnapping dị iche na nke Mamano Igbo kwezuonu ndaba ya mu afefe Pericoma wata to na ngada nne ya gero ntị no na eme oke kwekọ obodo agabati ndị mmadụ ajụ ya na akụba gị ka ekwekwa akọrọ maka na ọ na-eme kwekọcha ma agba ocha ntụ ndebe anyị na-ejere m n'ajọ ọhịa ka nje bụrụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ nje esu aja egbu edi na ya ka nnụnụ mgbanwe ebutere m ozi Igbo mụrụ nze m ọzọ ya wụ nnụnụ mmụọ wee na-akọrọ m na ya nwa okorobịa onye mma na-agbụ ụmụ mmadụ ọtọ na mmiri si na ya na-asa ha ochi ebunye ha ike onye mma gbara onwe ya prọfeta onye nwa mma onye eze Jizọs the father of all the men onye nke a na-achọ achọ n'obodo ka mgbe ọnwa atọ na anọ hụrụ ehu na eziokwu ndebe anyị na anya obodo ahụgwu ya na ọnọtagwo na ndị Igbo ndebe anyị nna m gwara m na ọ na-emeze mmụọ kwacha akpịrị ụmụ mmụọ agụcha ntị gere akụkọ ọ kwara ya ozi ya wụ nnụnụ mgba mma butere m n'ajọ ọhịa ka m tọwọrọ mbazi nji agbụ mgbọrọgwụ n'ajọ ọhịa nọrụ ana n'ebo nni nsị ya wụ nnụnụ mmụọ ya kọke nne m ka o siri mee na iji wawa akọ ruo ege ruo n'eziokwu Igbo ndebe anyị nna m gwara m na ọ na-eme ajụjụ a na-eje jụọ ewi maka na ewi tụpụrụ na biri n'ọnụ o were chewuzie na nsịkọ na ndị mmụọ gbara agbata obi ma Igbo mụrụ nze m ọzọ odo n'ụlọ anya na-enweghị ka egbe esi fefee n'elu ndị nọ na anaghara ihu okpuru ahụ ya anya na iji ụwa ohi ezu ha ma gbaa na ndị Igbo mụrụ nze m ọzọ ọkwa nna nkata mụ na ya nnụnụ mgba nọ na-akpa ka m nọ wee jụrụ ya ajụjụ ndụ nsị ya n'eziokwu na nna m gwara m agwa n'ụzọ onye na-abụcha dike n'ụzọ ije na ọnwụ na ọwụhụ ndụ ọwụrụ ọnwụ eji amụ njije onye ije ma na ama nnọta iji ya ka ya nnụnụ mgba na wee gwa m okwu ọ sị m n'eziokwu na ya wụ prọfeta onye nwa m onye eze Jizọs na ọ nụtara na ndụ n'ezie mana ahụ esighị ike na ya abụke hụrụ mgbana na ahụ ahụghị ya na nke eziokwu na ntụtụ erujuo n'ihe ọnụ dịka Nebukadneza na akwụkwọ nsọ m wee tọgbọ mbazi nji abụ mgbọrọgwụ kene ekere Chukwu ebe ọ kawo na ndụ maka na nna m gwara m nọ ndụ isi nkụtadụ ndụ ji wee kara agụ nwụrụ anwụ mma adịrị ndụ emewe mmọnwụ adịghị ndụ mmọnwụ ata na n'eziokwu ndebe anyị gụcha nnụ ntị unu nna m gwara m na ihe nnụ m na ntị nwere ike iwe okwu asị ma nke hụrụ n'anya na eziokwu ka ọwụ eziokwu na ihe agbanaka na-eji ha enye n'ihe mgbe ndebe anyị kwana ihe ka m ji were ọsọ were ije were bawa obodo ka nje hụ n'anya na-abụ mgbe m ji nepa anya n'efere mba ụwa na-ahụzi ya prọfeta onye nwa m onye eze Jizọs ka ọ nọ na-akọziri Igbo ka ya na ije siri jee ya hụ onye mma na-asụ ụchụmụchụ zuru ya ahụ na ọ na-akọrọ obodo na ọkwanụ ndị ntọrọ mmadụ tọjie n'ụzọ ije n'ezie na ọha wụ ndị ntọrọ mmadụ dowere ya n'ọgba ha ka mgbe ọnwa atọ na anọ obodo na-achọ ya achọ na eziokwu na amara Chineke ka ya ji wee n'ịhọpụta onwe ya gbara hụ ha n'ọsọ n'ịgba na ndị Igbo ndebe anyị nna m gwara m n'eziokwu na-akwụ ọtọ n'obodo o ji ewu na okenye ọnwara sị na ọma nke bụ eziokwu n'obodo ịma na ọnwụ na ọ dịghị arụrụ ana na o so na ana adịghị mma Igbo mụrụ nze m ọzọ na nna anya ọkwa na okwu asị anyị eziokwu prọfeta onye nwa mma gwara iwu ndị obodo ka m nọ na-ahọ ya uji jere n'ubi na-ahọchasị nke jere n'ọba dịka rice Abakaliki a na-ahọchasị aja na-ewepụta nke bụ eziokwu na-atụpụtakwa nke bụ okwu asị na-agwa unu ndebe anyị n'eziokwu na o doro m anya na ọkwara ndị ntọrọ mmadụ tọji ewe onye ije ma Igbo mụrụ nze m ọzọ weta nụnụ ntị unu prọfeta onye nwa mma ịgwa iwu Igbo n'eziokwu na ya bụ ahụ dịka otu ite otu mmanya wee gbanahụ ụmụ okorobịa ike dị n'obi n'ịkpa n'otu aka agbanahụ egbe ha ji eje ọgụ na nke ahụ okwu asịrị eziokwu ma ya bụ okwu dịwakene nna m gwara m n'eziokwu na mgbe ahụ na mmadụ rọchara anụ na-akọrọ nwere ọ rụrụ na ihe ekwere dịka o si gwago maka na isoghị ewe rọ agbanyeghị na agwa otu onye hụrụ na aghọ eke n'eziokwu ndebe anyị ọkwana nnọta ya bụ prọfeta onye nwa mma nọtara dịka anụmanụ n'ọnya na ka m nọ na-asị ya nnọọ n'ezie Igbo ndebe anyị ọkwara ya wee okwu ka mkpụ n'ọnụ ndị mbụ na ndị egede wee dị ime ozi ọma ha sị ndị ziri ya wefe ka onye mma rere mma goro ọbọ n'obodo Igbo mụrụ nze m ọzọ na ya ka ndị mbụ na ndị egede nọ na-agwa m na ndị egwe ya bụ prọfeta onye nwa mma onye eze Jizọs na ya were ohere nke abụọ Chukwu nyere ya n'ụwa wee dozie ndụ ya edozie na ndị Igbo mụrụ nze m ọzọ na na-agwazi ya onye nwa mma na eziokwu father of all the men na ma makwa ha n'oge dịka onye ụka ma amaghị dịka onye ọdịnala na ewu ha anụ enu na ewu ha anụ ana n'obodo na-ede ka ụsụ iwere ụtụtụ kpechaa ụka iwere abalị gọwa mmụọ mgbe sị ka m gwaghị okwu nna m gwara nwata ajọ nga na ngawa oriwo m na ihe eri otu ka ọ ya wụ ụbọchị ị nwụrụ ka a mara nke gburugburu maka na anaghị achịrị aka na abụ awụ n'ọnụ otu mgbe ma wuru ihe mere eme
eziokwu ndị be anyị gụchaa nụ ntị unu Igbo mụrụ nze mụọ ọzọ ọ na-adịkwara mma ihe gụrụ n'obodo o mee ka e nwee ihe akọ ma mmadụ anwụ na ọkwa n'oge gara aga ka m pụta gwa ụmụ Igbo na eziokwu na onye ọra nwere ọgwụ na-enweghị akọ na uche na anwụ ọnwụ ofeke n'otu aka ahụ na akọ na uche ka ọgwụ arụ ọrụ Igbo ndị be anyị o meghị ụzọ omeghe ọnwa ya wee ofeke onye mmasị na ya ji obe aka were ahụ ndị mmụọ na-agwara ụmụ mmadụ ọdị esi wee pụta n'ihu akwụkwọ na-agwa unu na onye were egbe kpuchiere unu ụzọ na unu maa ya ọra na-atụ ya egbe na-enwe ihe na-emenụ na enu ndị be anyị omeghị ụzọ omeghe ọnwa were egbe bịa tọrọ ya hụ dibịa na-agwọ ọdị esi o gosikwa ha n'ike ahụ o ji dị ebube ka obodo hụ n'anya na ya ka nna wee rikata ọrịrị cheta okwu nna m gwara m na ihe ọ na-ajụ na dibịa ọ sị na ọ na-agwọ Igbo mụrụ nze m ọzọ na nna anya nna m gwara m n'ezie na dibịa ọ na-agwọ ọdị esi ejiri egbe wee gbu n'obodo na ndị ọ na-agwọrọ ọgwụ na ezigbo aha ha Chizọba n'eziokwu Igbo mụrụ nze m ọzọ gụchaa nnụ ntị unu nna m gwara m n'eziokwu na mgbe ọ na mmiri mara eze ajụwazie kedu ebe mgbịrịmgba ọnụ jere prọfeta onye nwa m onye eze Jizọs ụcha ntị ka njụ ọnụ gị ajụjụ ọkwa ịkwara ya na ị na-ebinye ụmụazị ike ị na-esiri mensi ya na-esiri gị kwa ụbọchị ibupụta ukwutu okwu ego n'ihu akwụkwọ na-egosi ụwa na ego eji wee bịa Thanksgiving na be gị na-ebupụta oke ụgbọala na ego ụmụazị bunyere gị o ruzie ka ndị ntọrọ mmadụ tọrọ gị n'obodo ikwu nhụra nsọ m ka ị wee gbara isi gị dịka ọgaranya nwere ego na nnụ ndị be anyị na m gwara m n'eziokwu site m na ọ na-adịkwara mma onye rute ụwa okwere ka ọha maka na onye na-ekweghị ka ọha ebufe ya nwa be nna ya nji agwa prọfeta onye nwa mma na eziokwu gụkwere ka ịha na o dogwa anya n'ọgụ onye kpara nkwa ahụ si ngwere bịarụ gị ọrụ a na-egosi ọdio moni na-egosi ọdio moto o ruzie mgbe a ya eme ihe ego o wee were ọtụrụkpọkpọ sị n'ụbọchị nne ya anwụ na ya eji ọnụ wee tụjie ọjị o ruzie ka nne ọtụrụkpọkpọ nwụrụ ototo ọtụrụkpọkpọ n'ọnụ nsị gị onye eze Jizọs na eziokwu kwere ka ịha unu hapụkwana azụ okwe eri okwe maka na nna m agwụgwọ mgbe gboo na obodo azụ okwe eri okwe na ọkwa na onye aghọgburu ka a gbara n'ezie n'eziokwu Igbo ndị be anyị gụchaa nụ ntị unu nna m gwara m na-akọ ka eji agba mbọ were na-amụta ihe nsị gị onye eze Jizọs prọfeta onye nwa mma gụgụcha ntị ka nke ọrụ gị akụkọ na anịzi ọgụ na ihe emeghe onye ka ofu mbụba pụtara ka ụmụnne ya chie ya echichi na-abụ Igbo mụrụ nze m ọzọ wee jụọ ya aha echi na-abụ ọ chọrọ ichi n'ezie ọ sị na nke mbụ nwata ebuteghị okwu na ọnwụ na nwata ebuteghị okwu na ọ naghị ama onye iri ya na nke abụọ wụ ihe emeghe onye na ọnwụ na ihe emeghe nwa bịara ụwa ọ naghị ama ihe nsị gị onye eze Jizọs Father of all the mens na gị nwata ebutegwo n'okwu na nke ikpeazụ a wee were ya mara ndị hụrụ gị anya mara ndị kpọrọ gị asị na ihe emekwuone gị onye bịara ụwa na gị were ya mara ihe n'eziokwu Igbo mụrụ nze m ọzọ nna m gwara m na a na-eme atọrọ ọmara atọrọ ofe ka ofe isi n'ọhịa wee na-agwa gị onye eze Jizọs na esichi ya egbunye ka ya egbunye na ihe jikwara n'aka egbu onwe ya n'ọkwanụ mgbe i bidoro gbawa ụmụazị ọtọ na mmiri na-ebu amasị si na ị na-ebunye ha ike na-echi ụmụazị Igbo be anyị na-aja ije ka m bupụtara ekwe mkpọrọkọ ọnụ kụọrọ gị nsị gị na onye ọ na-mebiri be mmadụ na bịa ya agbakwa ya gharị omeghe ụzọ omeghe ọnwa mmiri ezoghị ezo wee mụwago mmọnwụ na-asị gị n'eziokwu gụje emezie ndụ gị emezie na ntị ya anụ ihe awụ ụmụ ha ka okpu ata na ya ma bịa ka nna wekere na mụ na okoro ọzọ ji ọzọ n'ezie